Olu dị n'iche n'iche nke kenyela onye n'ụwa anya gbadanye ya unanugo ọnwa na-etilọrọ nyọma ọnwa na-akalago n'ọnya nọ n'ụgbọ ọnwa na-eti eti ọnwa na-akalago ọnwa na-eti eti ọnwa na-eti eti ọnwa na-akalago nwoke na ịkwasịa nne ya iwe na-arụghị ebugo ị ga-akwata ọganiru ọnwa awele ka ị ga-akwata ọnwa na-etilara n'onume kene gị n'ọdịmụ eke na ọnwa na-eti eti ọnwa na-eti eti ọnwa na-eti eti ọnwa na-eti eti ọnwa na nkala ka onye ọma ọnwa na-eti eti material ekene gị ọnwa ọgaranya abụrụ n'ọnụ ọnwa na-etilere agaba n'iru onye ọma na-ekene mmiri ọnwa na-eti eti ekele ọlụ ekenu ife anya na-alụ n'ụwa anya jisi ike emebi ife ego na nkalago nwoke m odogwu onye ọma nekene m onye ji paụsụ eme ọgọ emebi ife ego onye nwego bịalụ nkalago n'unu ọsịkwọkwa aka m onye ọma odogwu ji paụsụ eme ọgọ nọ n'ọgbọ onye ọma n'uru ovive na-adị m mma nwanne m ekele ọlụ onekwetago na-ekele ọlụ onekwetago na-ekele ọlụ emebi ife ego na-ekele m iwu ọgaranya na-ekele m iwu emebi ife ego n'ọnọnọgbụ ọgaranya na-ekele m iwu ide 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 oyi ego mejebe nụ n'oduma ka nke n'ọgụ aka m oduma dị naanị nri ịma na nri dị n'Enugu steeti abụ ise enwe igwe danala onwe igwe lụrụ maka na gị ike nga ndị oduma eke na alụme ahịa ego na mmụọ na ya dị na mma n'ọdịmụ maka nke na ọhịa mụ na atụgo ahịa ego ọhịa ma ahịa ego ọhịa ma ahịa ego maka nke na ọhịa mụ na oduma maka nke na ọhịa mụ na oduma ahịa ego n'oduma ike nga ndị oduma onye ọma ike nga ndị nri ọhịa ma ahịa ego amaka na yemu odogu nwoke m ofu nwa sozi wele jenu onye m chidi chikelu onye ọma obi adada n'ezi wele n'ekere migigide nwa mesịrị wee ji ọzọ bulide nnukwu ide n'ezi wele odogugu ide nwere ụsụwa gị nukwutu ide ndị ka na-agba onye ọmanụ obi adị ada n'ezi owele kere mgbe chimchi dị iche ike lụọ onye ọma nnekwu ide material ekene gị
Nekwetago na-ekele ọlụ Onekwetago na-ekele ọlụ Onekwetago na-ekele ọlụ Onekwetago na-ekele ọlụ na-ekele ọlụ ọnwa na-eti eti Kamuke na emu High Chief Sunday nwe egwu eme ebe a na-agba n'anyanwụ na ọ bụ na nkịtị odogwu m ji eje mba ọhụ High Chief nwoke m onye m Sunday nwe egwu eme onye ọma Sonny Big Man nọ n'ume kene gị gọjemụnụ Iluzie kenelo mono Ugeze nebi gi onyoma Ugeze onyoma nunu mekene nya n'ogugu Onyocha na mulutuli Ugeze onyoma nunu mekene nya n'ogugu Ebe a na-agba n'anyanwụ na ọ bụ na nkịtị Sonny Big Man onyoma Ego mejebe na nọfe ya yiwu Chiwata gwago onye ọma nọ Onye ọma Krismọ nwoke m Krismọ na-ekene m onye ọma rụ Ị ga na-eje na-abata Krismọ onye ọma onye nwegusighi nnọọ Onekwetago na-ekele ọlụ Onekwetago na-ekele ọlụ Nekwetago na-ekele ọlụ Nekwetago na-ekele ọlụ Ide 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 oyi N'ezie na ọgọ nwoke nọ n'ọgbọ Batakuli akụ ọgọ ndị ọba mkpa na mụ na nwunye Ebugwo nwanne Ebugwo n'ofu ebe ka isi bịa ọba mba na anyị na-enye nsogbu n'Ọnịcha Batakuli akụ ọnwa anyị na-eti eti ọnwa anyị na-eti eti ọnwa na-eti eti eke na ọnwa na-eti eti ọnwa na-eke na-eme ọnwa na-akalago n'ịnọ ena ọnwa na-eti eti onye ọma na-eke na-eme Beribe ije beribe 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 Uribe, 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 ide, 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 hey! Ebe a na-agba n'anyanwụ na ọ bụ na nkịtị Sonny Big Man onyoma Ezomogo nwoke m n'odogwu Kedu ndụ m onyoma Ogbuefi na nyelugo nwoke m nọzọ ebe ya Ndụ m ịla ngasị ọnọzọ ebe ya Odogwu n'ume kene gị gogogo Ụgwọ ọma bọọlụ ụmụ ọsala dara odudo ọkọ ọsala n'Enugu ekene m ya ndụ ụmụ ọbịa kere Ebonyi gị isi eje ndụ m ogo obi ada n'ezi Owele nnekwute ide nwere ụsụwa gị nwoke m kenelu m ife n'ezi Owele ife n'elu tolu Aye go biali yo Udego nwoke m ti ani
Ngwaka eke no ye mo na se onye ma yego. Aye ma yego. Aye ma yego. Aye ma yego. Arise we go e mekere mi. Onye ma na kene mi. Onye chichi na mu kenele. Udogo onye ma na kene mi. Ezaye mo na mo keneli onye chichi. Ochi na nwata na kata nwachi onye ọma. Nesi anu chi na nwa o. Material ekene gi. Oyi mo ochi na nwa. Ochi na nwa o. Ochi na nwa o. Imala ochi na nwa na ekene mi. Oyo mana mu keneli o. Onyo mo bibi akene. Onyo mana kene mu. Ojaye mo da lo onyo manu. Onyo mana kene mu. Oye matakata bua. Lolo chi na nwa ya ma o. Matina le kene mu. Atakata bua ne kene lu. Omalete kene mu. Ezi ano chi na nwa no ga bu. Ida. Na Fransi ka na-eje atakata ọgbụa. Ọzọkwa Fransi ka na-eje. Sie! Ọ na-abụ mmiri egwu nwa mgbọba. Ena m ọwa isi mmiri adị atata. Atakata ọgbụa. Isi mmiri ọ dị atata onye wewe atakata bụ na-ekele lomi. Oye mụ nwohu eme sọ ni big man nwoke m ọgaranya nwere obi sali sali kenelu m eze nwanyị onye ọma na-ekene m ọ bụ aka m unu mekene gị material ekene gị anyị ji aka ụma bịa liyo o mere onye na-enwere ego onwe ego anyị m aka ụma na-ekene m isi mmiri ọ dị atata obi adịadị ekene m idedezi wele nwoke ma ọ n'ọzọ ebe ha Sonny Big Man na odogwu ekene m nna m isi mmiri adị atata isi mmiri adị atata Felix ọ n'ọzọ ebe ahụ onye ọma na-ekene m ji nwata kwa akụ onye ọma na ọnụ m ekene m ahịa ego ka nna m onye ọma na-ekene m kenelu m ndụ m na m okenele ya ọhụzara ka o si eje onye ọma odogwu onye ọma ekene m ọnwa tibe tibe ọnwa tibe tibe ọnwa tibe tibe ọnwa bido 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 oyi
aka n'etili emebi ife ego nwoke mụ na nkalago onye ji paụnsụ eme ọgọgụ kedu oshi ọnụ họteelụ onyeọma oshi ọnụ nwoke ka m hụrụ abụọ n'ụlọ Ocean Hotel. Ocean Oil and Gas onyeọma Ocean Hotel nwoke ma ọnọzi anyị ji akụma bịa kene omele onye na-enwere ego onwe ego omele ogbenye ọbụla ọgaranya n'ugwu akụma na-ekene emegide oye ma ọnwa ị na-eti eti onye ọma nwoke na nkalago egbe a na-agba n'anyanwụ na ọ bụ na nkịtị egbe a na-agba anyanwụ kenelu m Ugeze ọ nọ n'isi m ilu na ọ daa atata ndụmọ onye ọma ya ka nna gbọ ndụmọ gị bịa kene onye ka Chukwu mba m onye ukwu si ọnọzibụ ya ekete nwoke nna n'ike onye ka nwoke m bịa kene ekete nwoke m onye ọma na nchata ncha ịlụzie kenelụ m igwe enyela ọkụ na mmụ eri oke bụ ike ngohi na ọma mbala n'uhu ọgwụ aka m onye ọma aka mụ na agba egwu na-etili asịwaju na ịsọlọ na oso nwoke afọ na nkwele ọnwa na-etili ọrụ onye ọma na-ekene oyi ekete na n'ike nwoke anyị ke na ọnwa na-eti eti ọnwa anyị na-eti eti ọnwa na-eti eti ọnwa na-eti eti ọnwa anyị na-eti eti ọnwa na-eti eti ọnwa anyị na-eti eti ọnwa anyị na-eti eti anyị ke na ọnwa na nkala ọgaranya abụrụ ọnụ ọnwa daalụ ọnwa tibe tibe ọnwa tibe tibe bido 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 sigiribo bido sigiribo bido onye echichi bido sigiribo bido sigiribo bido hey ọgwụmọ ọnwa na-eti lọrọ niile dalụ onye ọma Ọgba. ezakodo nwoke m kedu onye echichi nnukwu mmadụ nọ n'ọgbọ a ga-eji n'isi akụkụ ebe kasị na ohu bunye ọgbọ ajụjụ ka m na-ajụ Udemba n'ezi owele n'ide mmiri nụ nwanne ide n'ezi owele nụ Udemba nwoke m onye ọma ekene m Udemba nnọọ Udemba nnọọ Udemba nnọọ Udemba n'ezi owele ọnọzọ ewe ya ọgaranya na-ekene m ya ọgaranya nwere obi sali Udemba na-ekene m ya ọnyama isi owele ka ise do ọnyama na-ekene m ya ogogogo isi ayi n'anya ekenelu ayi ego n'Igbo n'ịnọ nyama ọjịbo hele sigiribo bido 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 sigiribo bido sigiribo bido sigiribo bido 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 sense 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 hey emebi ife ego
onye nwe ego obi alụ nke alago ezi ọya eme onye ọma obodo keji wee mmanụ mmadụ egbogbo n'ezie na onye ji wee malụ obodo emebe ife ego na nke alago nke mbụ inyelụ mụ bụ ọjị na ọ bụ ọjị na mụ bịalụ nke alago mana ị ka bụrụkwa anyị ego edogo ndụ m onye ọma na-ekene m onye nwoke ekene nyanụ ọ bụ nwoke m kedu ndụ m ọka mmalụ ọ bụ nwoke m ka na jụ Obinna ọgbasị nọziwe ya kedu ndụ m ọka na-ekwu ebe ododo odogwu onye ọma na-ekene m ya hello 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 olu Ekelu Olu ekete emba amụ onye ugwu nwoke nọ na nchata ncha na-ekene lụme ojibobio onye ugwu bigi olu Ekelu Olu obele chukwu onye nwe egwu ekene gị na sị m ọnọziwe ya emba amụ onye ugwu ebe a na-agba n'anyanwụ n'ọbụ na nkịtị so na big man nwoke m nọzibe ya okwe m oje m onye ọma anyị ego ike ego dị odu ma niile na-ekelelụ m ofu nwa na ndị nri oduma n'elu ugwu I don't know. Hey. Oh baby bego na nkalago. Mmadụ keji malụ obodo. Emebi bego na nkalago na ekenelu me. Ojibodo gugugu baby fego ndụ m onye ọma nwoke m mbọsị izizi ịnọziwe aka mmalụ nụnụnụ ogudo ndị na no ịnọlị ya ogudo ndị na no ogudo ndị na no hey erosion worldwide onye webe ekene gị oyibo erosion ị ga na-eche na abata odogwu onye nwe ego kenele erosion daalụ enesi bobongo enesi onye nwere bobongo erosion daalụ nụnụ ide n'ezi owele nwoke m ekenelụ m ebe a na-agba n'anyanwụ n'ọbụ na nkịtị eze ọmọgọ memba Royal Friends nwoke m ekenelụ m ọgaranya ngada ọsagwa ọgọ nwa mama ọnya ka nọbụ Sonny Big Man nọ ọnya ka nọbụ n'ọnya ka nọbụ IG n'igade akụmanọ IG n'igade n'ọnya ka nọbụ ezi onye n'igade odogwu iso n'odogwu ọgwa aka ka nọbụ Oyigbo ọnwa tibe tibe ọnwa tibe tibe ọnwa tibe tibe ọnwa tibe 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 ọnwa tibe tibe ọnwa tibe tibe bido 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 hey Olu Ekelu Olu
Olu Ekelu Olu. Big man. I want it till I need it. Where you work, I can again. Are you more? Ndidi amaka even na mo gwalumbo so ni big man nwoke dị kalia ndidi ase mo bụla onye ụjọ so ni obasi nwoke dị kalia ndidi ase mo bụla onye ụjọ na yelugo n'odu ma nwa ke mo no zebia Ikenga ndi oduma bialiyo Ogalanya ngada Olu Ekelu Olu Oye mundu mo Udogu si osara bia Uwa mabolo salo Udogu onye wegu kelele Oye mundu mo Olu Ekelu Olu ọnwa na-eti lọra na nwanne ya ka iji wee bịa o nwere nwa ogbenye na sigbo ego anyị ji akụ ma onye ọma onye wego ekene gị onye mụdalụ ezi anyị ka nnọkpọ onye n'ọnya ka nnọkpọ ọsakwa ọgọ nwa mama n'ọnya ka nnọkpọ odogwu anyị ji eje mba n'ọnya ka nnọkpọ idezi owele bịa n'ọnya ka nnọkpọ obi adada nọ n'ọnya ka nnọkpọ nwanne ife na-eti n'ọnya ka nnọkpọ sọni big man bịa n'ọnya ka nnọkpọ odogwu anyị ji eje mba n'ọnya ka nnọkpọ ndụ ma ọ bịa nwoke ma ọ dalụ odogwu so n'odogwu Sonny big man abịa n'ọnya ka na-akpọ ezi onye mmadụ ọyịbo ide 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 hele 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 ọnwa chibe chibe ọnwa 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 chibe chibe ọnwa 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 chibe chibe hey onye wegwe wele ọgaranya bụ mume mume ogbebi na nyelugo nwaka m Chief Daniel onwe igwe nyaba yego hello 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 amalingo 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 hey Osekwa n'egwu amalingo enola Ase mosekwa n'egwu amalingo bunemu Wa Mazeli lowolugo ogerala Emebi ife go nkala go kisi kweje Oji dole mogo Oji pause mogo no nyoma Newa no ndu mo nyoma no Ai Biko nyano fefe kama huo belo hu biko Ekete sin
Nyame. Also. Also, because nyefa volume because cameraman, but also. Engineer, because MC material, because we no got kata side there on one no. Oh, maka waves. Amen. Omalema no nweze na-aga n'Igbo. Omalema nweze oyo nweze bụ. Hey. Sonny big man abia hono nonya ka na bo. Sanwo go nwa mama nonya ka na bo. Sonny big man no nonya ka na bo. Nonya ka na bo hono ma. Eba na ba nyanwu no bo na nkete. I chief onyoma Sunday we hu eme. Kanelo mu keze. Ukeze nebi ke onyoma. We kenenya. Sonny as a mogo. Sonny big man abia hono nonya ka na bo. Nonya ka na bo. Ndo mo dalu. Ndo mo onyoma no mekene. No mekene. Ezi onyoma kene hono. Ayego Ikelu dumani nri Nanye na yede na mwa Ubosi bulubo Ikenga Osowaye Soribe Pido Ayego dalo Pido Hey Indonesia wale Chimchidi Ekelu Onyoma Emebi bego na nkalago Oji pounce mogo Address in the nkalago ekenelo mi hudogu Aiji akuma Omelo wogbe yo wego Aiji akuma nwoke mo na ekenelo mi hudogu Hide Hey, she wants a wako. The best one come in on the way. Kaimalu. Aiji. Chimchidi Ekelu. Indonesia wala waka mekenelo mi hide. Oji pounce mogo. Address in Kalago. Na lulu. Onye mi aweni tiye. Madu keji we amalo obodo. Address in Kalago no no bono. Bebe bego.
nke a bụ n'azụ aba nke a bụ ọjị lue ụlọ chipchidi chikelu ndogwu ide na-ekene me oyibo odogwu eze akodo ọ bụ na ọ hwere aba ka ntinye n'akpa agwanụ nnukwu ide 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 evolo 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 nnukwu ide ahụ olu ego olu. But one day, kedu ko wano ni aka nwoke m ọba inopotosu ọsẹ wọkwa ka m ekene lụmidalụ iderezi owele niile mụ na ya dị na mma ụbọchị n'ugbo olu ego olu ọtẹkwu na-ekene m ị ga-abụzi m wee gbanwee ị ga-abụzi m gbanwee ma ncha ọsịkwa ọgwa ka m na-ekene lume ọtẹkwu bịa yili m ụbọchị achịkọ na-atabago eze akodo eze akodo MC material ịnọzikwa aba gbamụmọtenkwu onye nwe ego na-achịkọ nata ọtenkwu bịa lio na-achị ejiri ọtenkwu bịa lio na-achị ejikọkwanụ anyị ga-achịkọ nata ị na-asị ya gaba ebe m hụ n'ọgbọ ọ bụzikwa anyị ebe m hụ n'ọgbọ isi ya bido egwu gwalụ m ọtenkwu na ana m achịkọ nata unu agawa Ọnịcha unu nwekwala obi ezi anyị ka nọgbọ n'anya ka nọgbọ odogwu ise na odogwu nwana etila ọrabịa n'anya ka nọgbọ ọtenkwu ka nọgbọ odogwu anyị ji eje mba n'anya ka nọgbọ odogwu anyị ji eje mba n'anya ka nọgbọ odogwu anyị ji dị ebube n'anya ka nọgbọ onye anyị ji dị ebube n'anya ka nọgbọ ọtenkwu ga-ebịaba n'anya ka nọgbọ na-asị mbịa blak ka nọgbọ blak jebe n'anya ka nọgbọ odogwu anyị ji dị ebube n'anya ka nọgbọ odogwu anyị ji dị ebube ọtenkwu na ịgadị n'anya ka nọgbọ ọtenkwu na ịgadị ezi onye ka nọgbọ odogwu iso na odogwu ọgwa ka ka nọgbọ n'anya ka nọgbọ ọyịbo ọnwa tibe tibe ọnwa tibe ọnwa tibe tibe ide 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 n'anya anwago asị m n'anya anwago asị m n'anya anwago ịnọla ya n'anya anwago asị m n'anya anwago n'anya anwago asị m n'anya anwago ọnwa n'anya anwago asị m n'anya anwago asị m n'anya anwago ịnọla ya n'anya anwago asị m n'anya anwago n'anya anwago asị m n'anya anwago asị m n'anya anwago asị m n'anya anwago asị m n'anya anwago ọyị m n'anya anwago mama si n'eti egwu ebe ebe mama si n'eti egwu ebe ebe ho patira n'eti egwu ebe ebe
Hello, T. Hello. Yeah, yeah. Hello, yeah. Hello, yeah.